Onyeze Jesus no na ha last na bed. Na mụ nwa traditional Nwokedi ga-anọ karịa. Eziokwu ka m gwara gị. Confirm wọlọ no me ife. O wuru na Onyeze na onwe for these people. Ma chụpụcha ha nche niile na social media. I will not rest. Enweghị m ike izu ike until achụpụ isi chicha m everybody na social media. Mụ the last here. Enweghị m any place to go. Enweghị m ebe ọzọ na-eje. Jesus. Onyeze Jesus so na ụfọdụ ewere go ọgwụ gbari ya akwala. Ụfọdụ were igbo seri ya akwala. Ụfọdụ were gofu seri ya akwala. Ụfọdụ were ibe niile seri ya akwala. Na onwezighị onye na last na bed. Eziokwu. Ọ eziokwu mana mụ gwara Onyeze Jesus na m ga-akwụrụ ọtọ pịa ya nwaanyị wanawa. M ga-akwụrụ ọtọ pịa ya nwaanyị complete wanawa ewepụ ha ewepụ. Emego nye before. Confirm ọlụ na nya jụọ nwunye m. Jụọ nwunye m ọ wụrụ na nwunye m kwuo na m ga-emenwu ife a mara na m ga-emenwu ife a. Okwu na m agaghị emenwu ya mara na onye ashị ka nwụ. Gwa Onyeze Jesus ya chuzuo date time and the venue ya ọgbata pịnọpịnọ. Ọ nọrọ n'ofu bed. Agbachie ụzọ ya na pịnọpịnọ nọrọ n'ofu bed. A ga-etikwe kamera because o nwere ike stop. Non stop pịaba ya tere 1 hour. Onyeze Jesus ọwụ na ịpịa nwa pịnọpịnọ ọkụ 1 hour. Ịpịa nwa nwunye gị ọkụ 1 hour mara dati na ọnwụ keke ewu. No more traditional Nwokedi apịago m ọkụ more than 1 hour. Mụkwa jama awụ m jama machine. Challenge. Aka nwa unu na-eri n'ụlọ bai. Unu na-eri aka nwu too much. Unu na-aṅụ too much. Unu na-eri starch. Starch ejidego unu gbara isicha unu iberi n'unu ji were unu nwoke unu anaghị last is na bed. Mụ traditional Nwokedi jama machine. Nwanne ifugodo me mara na anụ. Ifugodo me mara na nwaanyị that is na nwoke na-eme nwoke kwụ akwụ. To God who made me and you. One nsekwuru ka ife nsekwuru. To God who made me and you. Ndụ vuru ivu anaghị enwe oke amụ. Ndụ vuru ivu anaghị enwe gbagagba. Ọ da afọ ịma na ine na-azụ afọ ukwu ebe a ịfụ na nwoke dịka mbụba. Ifugo na ifu na Onyeze Jesus agaghị emenwu ife a. Ife owu na onye na-ekwu na social media. O na-akpọ ndị mmadụ ọ ife ahụ ife ọ gaghị emenwu. Kpọtara m Onyeze Jesus share ya no this video ka o ruo Onyeze Jesus aka. Kpọtara m Onyeze Jesus gwa ya na mụnwa ga-apịa ọkụ. Umeghe nwa nchọtọ ya ana m challenge ụmụ nwaanyị gịnị wu na onweghị nwoke na-challenge ganụ mụnwa ụsọ nsọ one man ga-apịa nwaanyị ọkụ 1 hour. Nwanne ị ga-agba ọsọ. Igoron mpịa gị ị ga-agba ọsọ. Anaghị m etu ọnụ jos na-emego m ya before. M ga-agwa gị onye ị ga-confirm ya n'ọnụ ya na m oje imenwu idete m. Nne ụmụ nwa bụ traditional Nwokedi.